nwatakịrị n'aka na-ere ya wụrụ maka ọkụ fuel. Ijele. Ijele na-ekwe m o? Na-ekwe m? Ijele na-ekwe m o? Asị m na ọkụ agụnyere nwatakịrị n'aka na-ere ya wụrụ maka ọkụ fuel. Bom! Yiri ugwu niile ọkụ. Filling station near the bridge. Igbo there. Ijele on our yeah, that's now. Ijele Mariam. Ijele for 5 minutes. They sign their house. For 5 minutes, go sign their house. 5 minutes more. 5 minutes more, go sign their house. Mono. Okay. Now, we must believe what yes. You're going to get a chance. It's a big time we're going for every 4 minutes now. Every 4. Ijele na ibe ni reji we bori Ijele maka na Ijele abu mo maka hey ofuru bia biko control na nku hey wayo jeni biko no Ijele onada oya so bo yo buri o megiri ahugo be ni ta prime mu oya ki atauta ya so bo ko sinaka Ijele Baliam, big Ijele. Hey, Ijele Baliam. Ijele, na chiko. Ijozigi, na chiko tan Jozigi, na chiko. Sign out, na chiko. Yeah, Igbo. Ndị Nollywood na ba ikporo mgbemfo jagba mgba. Ọ na ba no chire ba. Maka na don't worry, I have a special program with them. Babu da kweni. No na ba no cheba na ba gba mgba. Bakwa ewo kwende ana na okube o. Akwena la tugo. Ewende ana na okube before. Akwena la tugo. Akwena la tugo. Ona kweni. Ono ya ba kweba. Oya ba ni wazo ni. Ochaya wande.
Thank you. Thank you. Thank you, Ijele. Thank you. Thank you. Thank you very much. Thank you. Thank you. Thank you. Thank you. Round up. Round up. Thank you. Your time is over. So, time on this go. Because Thank you. Go now, buddy, go. Did you go? Because I know about more about that time, but never say that one over. I am more. Yes. Osinigwe jogo. I na anabata yi. Osinigwe jogo. Hello. Osinigwe jogo, mami. Bedi. Umwezora. Osinigwe jogo, mami. Abuza ya kuma. Mami, ndio kwa kutaka. Osinigwe jogo. Batano mwenge batano. Osinigwe jogo. Mami ndio yego kochie moto. Ama konyo ona. Ngamwa no mwaji. Shari anazo. Ona mama onyo ndio mama kotile. Mommy, I'm a refugee of Sudan. It doesn't go, Jaga. Yes. Also, need my job. Also, need my job. I'm anointing.
na-edu batago fọm ya anyị kenezili ụnụ. Anyị na-aga na Soldier Masquerade. Soldier Masquerade all the way from Omo. Soldier Masquerade all the way from Omo. Soldier Masquerade. Okay, Soldier Masquerade. Thank you very much. Ịma ibe ndị aka iji akpata ego n'oge. Soldier Masquerade all the way from Omo. Ọya ka iji akpata ego n'oge. Ibe ọ na-agwa gị mee, ime ya otu esi egwa gị. Ịghọtago m. Ibu oge n'ime ya, anyị echechie mind. Soldier Masquerade ọ bụ biko ka ọ na-anụzọ ka o mee show. Soldier Masquerade. Ọ na-anụzọ ka o mee show. Ọnụ batara ozugbo. Mee ya ka esi eme ya. Ka o mee show. Nna ya ịghọta ndị ibe adịghị mma. Soldier Masquerade abụghị Ebucha. nye na chance. Oke anụ. Ọsọ ka a ga-eji ego afọ. Jide kpetu uche. Otu ọfụma ga-achị ọzọ. Tinye anyị gbadịgharị. Soldier Masquerade. Mmanwụ ndị soja anyị nabatara ụnụ. Mmiri enweghị ọkara akwụ. Mmiri enweghị ọkara akwụ. Ọ gụgwanụ n'ọgbọ na-eri ego ka esi eri ego. Maka na ihe ịkwadoro ọfụma, ịdị nkwadobe, ịnọkọta ekwuesi merie. Celebrity Libya. Asị gị na ịkarịgo egwu ga-agba egwu ma asị ndị ọzọ nwere so mana ibe nwere Celebrity Libya. Ọwasara ya afa. O save one na computer. ọ dị na Google. Zuo ha. Achọghị ogologo okwu. Izu zuo ezuzu. Ebipụta ya. O wepụtara ya in 5 years to come. Sị gị na ya ebe a. Ọ sịrị na ihe ha bara Ọ bụ ife abatala na 2010. Ị chọghị ime ihe owuwe onwe na-atụ egwu. Oche wo dike. Ọchịagha nke izizi. Ọcha nọ n'ụmụ ji mmanwụ. Enyemaka Celebrity Libya. O nwekwa ife inyere m. ma nwebe igwe dị ise. Mba, amara m ka afịa. Onwebe igwe ọkụ. Ọ achọrọ inye ezigbo ego o were manwụ ụra. Mkpakara ji ego amụ ụra. Ka ewu ụtarị ka ọ na. Ụtarị ka ọ Ụtarị ka ọ na. Biko afọ m otu a. Celebrity Libya. Ọ gaghị na chita ego achịta. Ọ gaghị emezi ego chita. Ọ ga-adị mmanya aka na ana ana bụ ụmụazị aba webe ya isi na ana ana wee kpoo ya. Ịma na ịnabatabeghị m na abịabeghị mbe ya ọmụwa. Agwara m ndị mmadụ na nke ikpeazụ a nkụcha ahụ na-ekwe ana m eje ụlọ ofu n'ofu onye bịa na geeti bịa na ebe ahụ kwụọ ọgwụ o setụrụ ama na jekwaba onye ọzọ maka na ibe a karịara ma every year ọ na-akarị kwa ọhụrụ na-aka ya bụ mụ ha echechi mto ogo eto fụọ ife efu ka ibe mbe enwere ntị ụgwọ ego na-ebe na mmadụ na-eto aka ego nwe ebe ị na-eje na-aga aga nna mmanwụ ndị soja ọkọtọ karịkwara ọ bụkwere na ka ihe lacha si abịa ọkụ ya nwere onye ọhụrụ na ya aba amị ebe ndị mmụọ jebekwuru amị amanna egwugo ka o si adị ebe ndị mmụọ ejebekwuo n'amị ọ ga-enwe onye enyere ji ele ọ bụ manya anụ ọgụ na mmụọ ya biko kontinu dịka ha na-apụ anyị na-agbabata. Thank you so much.
Ni de ruwisi. Hey mba nani, hey mba. Oto ha ya ruwisi na mmo na ruwisi na mmodo. Ai bo, ndami ana. Aba ndige na abia ba ha kwechiru. Awo na nde OPC na guda ha mo. Because I na abobata. Enyi anaku. Enyi anaku. Enyi anaku odi artist. Awo na enyi anaku anore ya. Amari sam. Hey, ba musilo. Anawo. Akwa batagoro. Akwa 2 months. Another masculine. Okay. I na bota Mawumbeku. How do you go from my child? Oh, Mawun eni anako wata. Eni anako. Abo na onore ya. Ka e bata Mawumbeku. Biko na go ashala. Kere ndi orogu na abati fa se mala afafa. Eze alusi igba. Efona ndị eze alụsị ịgbalị emu ndị eze ibe ịgbalị emu ji dị ebube ọrịa ka ihe eju ebe na ife ọhụrụ a na-eme ebe a bụ original ndị alụsị ịgbalị emu ọfọ ndị eze alụsị ịgbalị emu niile ha bịara ka ha so onye otu ha ejide ka o ji maka ogirigiri m ugwu ese Maka na ya si jide nke oji mana ya ihe ọ na-eme dị mma mana asị gị ha kwọ ka iji alume. hey ịmara na mmadụ nsi aba na ibo ya n'eze alụsị Anyị na-anabata ndị alụsị. akwụkwọ ihe na ọbịbịa m bịa na ịgba arịa m tata ibe dị iche ya dị na ndụ m yes both in spiritual and physical mụ hapụkwa alụrụ onye na nlọ mgbe m na-abịa yes Mawumbeku ka chelukwa ọ gị na-eme ihe a? Mawumbeku Mawumbeku ka chelukwa. Mawumbeku chere Daddy ka ije jiri nwayọ. nna Ibegide ka mbụ ụgọ na ị ga-alaiki ya. nna Oo. Nọrọ nwayọ. onwe na-agba Onwe na-ama onye nkwusa. Igbo onye na-ama na ibe onye nkwusa. Igbo onye abịa n'azụ moto gwa gị enye ya ogwu ebe ahụ ọ nabala onwe Ọbịa ebe a ọ na-egosi ndị mmadụ na-ahụ andụ ya na-ete onwe ya faka. nwoke ile onwe tọrọ anyị ọ na-anụ ndị ọhụ ma onwe gwuru ọ na-aka ndụ n'ọhụ Up and down dị iche dị iche. Ifu big man yi up and down ị ga-ama. Ife onye yi akwa akwamozu ị ga-ama. ahụ mmadụ ya agwa ya ka yiri akwa akwamozu ebe ọ na-agbacha anyị ka na-ekelekwa ndị eze mmụọ Onye abatara ebe a kịta bịa kwere ekwere onye ayi akwa akwamozu. ịbụ ya ọ bụ na ọ bụ niile n'ego gị Ya ka m na-agwa gị. Ya bịakwana ebe ọzọ. o nweghị ike ịmụ maka ọ mara ya atọ nkata Bịa biko jide mmanwụ chere ndị eze alụsị ndị nwe barịa ahụ. Ọ bụrụ anyị nwe barịa ahụ na anyị na-ejere ibe nọ n'barịa ahụ ozi. otu a ka ọ dị. Ịma na onye na-ajụ na nwaanyị kere ebe ọ mụrụ dịka ọ mere ibe na-amụrụ ahụ. Ọ mbụ abịa leta anyị. Ebe anyị barịa ahụ si n'oliko n'oliko n'oliko. Anyị na-ebi n'eliko. Nwa ka i nyere anyị akwụkwọ niile n'omenala taa. Omume mbarụ. Owu ugboro nke na-eme na mbarụ. Ude ga-eje egobe. Mmiri ewilo. Ịma na-egbukọta ego ata anyị. Ọ bụrụ otu ezi abọja eke. Nwaanyị rachalị owelutu ụmụnna. Jisie ike. Ọ bụ ihe nwe igbe ahịa ahụ bịara ire. Ị na-eje na nke gị olili. Ya ka ịba na ebe olili taa. Nwa ihe nwe igbe ahịa ọ ya ka ịba na ebe olili taa. Anyị ji ọjị. Odogwu. Anyị ji ego. Onye ogologo. Oye, mú ihe nwe igbe ahịa mụpụta ya okwu. Ọ gwa wetara oji. Bọọsụ nọ ndị iwu ya. Ndị were olugo ọbịa, ndị ọbịa ugwu. anyị dịpụla ya n'afọ oju Bụ okwu anyị. Oge ọgba ahịa ọma anyị na-ekele gị daalụ nnukwu mmadụ. Ụnyaahụ, osisi anyị nọrọ agawa ka aka gị ụnyaahụ ya ebe ahụ. Odu. Mma ọgwụ iru ugwu. Odu anyị na-ekele gị. Anyị na-eburu anya fụ onye ogologo adịghị ezo n'ezo n'afịa. Ndị na-ahụ na awụwe ifu dị ka ifu ogogwu ya. anyị enweghị ibe ebe ya akacha ahụ n'elu
ụwa ka a sị na adọchara ya ihu aka ya nke bụ eziokwu nke bụ eziokwu yes ụha si na atụ ọmalụ ịtụkwanala obete obe isi n'ọfịa anyị ekenekwa gị dịka ndị eze alụsị ịgbarịa m niile na-abịa ka ha fụọ mmiri enwere ọkara ahụ anyị na-akpọkwazi mmọnwụ mbegbu Hey, mom, baby. Yes. All the way from Adnma. Yes. Inani ifuna mmena anabata obi na mbabia. Chama anyị ekele odo anyị na-awụrụ gị ọnụ. anyị na-awere ọnụ Anyị na-ekwunyere gị papa. gosiri nnọọ Papa anyị na-ekwunyere. chai Ka onye na-eri ego ibe a. Onye na-eri ego ibe a. Onye na-eke ego ibe a. Ewu. Odo anyị kelere gị. Onye na-ekele nna anyị ukwu na-erikwa ego n'ọgbọ. Si ala na mmanụ mmadụ jide ka iji na ọ dịghị ofere. Onye si ha na ọ dị isi ya mee nkụfụta nwa. Ọ ibe anyị nọ na ya. Eke ha nke ya nwa. na-eli ike eli Emechaa sị uche ha dị n'ebe ị na-abụ. Iri akwa akwamozu akparị ebe a. mba nke ahụ nke ndị Igbo Biko anyị na-anabata onye ọbụla oge anyị na-asị gị nnọọ nsị. Ọ gwara nwaadị nụrụ na a na-eme ife gba eje. Enwere ndị ihe ahụ ego ọsị onye na-ekwu. Ịnụbi n'aka ji ọfọ gwa anyị. Ọhụrụ ntị nka ntị. Kama ọgwụ awara n'abalị n'anya. Mmiri ọwụwa! Ọgwụ awara n'abalị. ọ mmiri ọgwụ na-eri ego ebe a si onye na-eri ego ebe ahụ Ya mmiri. mmiri bịa mmiri bịa Ọ dịkwa mma. bịa Ị na-erecha mụ na-ebu igwe. anyị gbara ya small size mana ị na-anya anya Ọ sị na mpe nwanyị pere. o nwere ike ime manya ndị ka zosu eji ihe dị m n'ime bụ njin biko njin mak dị m n'ime Ntị mgbagotere. Ya mọ nsọ ebe ọ ga na mmiri na-abịa isetụrụ ụmụnne. ebe mmanwụ mbe Mmiri na-abịa isetụrụ ụmụnne. Mmiri ego gotere. nwanne m Mmiri ego gotere. Mmiri na-abịa ego. Ya gazie. Ojide onye mmadụ nke o ga-eri akọ na ihe mma ụlọ onye anọ bụ ebe a natara ana. Ọ dịkwa very important. Onye eme ọkwa by force. Ya say kiri n'ime obi ego ya n'imecha akwa na ị gaghị atụ nke ụka. Ọ bụ mma. So anyị bụ ndị anyị. Ekelekwa ego. ihe na-eke ndị ojiji bụ na ha na-eyi sket Yes. achọrọ m ka ndị ojiji akọbido iyi sket Ọ na-ama value of skate. ama value of sket Ọ na-eji. mgbe ọ bụ na ine mmiri ilo Mmiri ewu ilo. ị ya afụ ụdị sketi oyi o fitiri ya ọfụma ndị na-efiti bụ ndị nwere ndị onye ji ego ihe ama onye ga na-akwari gị ozu a na-akwari Onye nke ọ bụla ụzọ. ọ bụrụ ka m na-ekwu Onye ọ bụla ụzọ. bịa isi m n'ụzọ kpọọ m na-ekwu okwu ị na-anye m chansị n'ụzọ mmanwụ begwu mmanwụ ahụ maka na ọ bụ mbegwu kpatara afọ ya anya mgbe anyị na chansị ya n'igoro mmanwụ a chansị ka o pefọm ọ na-ede biko
Bikono. Mbe biko jani amma biko. Ihe ma ono ihe awiri ibe mmaji wee ka nne. Ya nọ n'ọgbọ. Ile nne ya kịta ngwa na-enezie ya kebe n'ọsọ nsọ akwa wụsa. Nna sọ akwa wụsa. Ebe a ka m fụrụ majik. Ndị mmụọ ana. Ebo. Ndị mmụọ ana. This is ndị mmụọ ana. Bịa fọrọ na ego na-ahụ. Asian rich. Pụta nọ n'ụzọ. Asian rich na-enye ego. Asian rich. Asian rich odogwu. Daddy na-ebe ebe a nse ebe ibe ndị na-eme ebe a bụ metiji ọnụ. Asian rich. Igbo nwadị ọbụsọ bụ metiji ọnụ. Mmanwụ mbe. Onye ego na ụkọ ego. Oke anụ obodo nne ya. Nwanne ya ji wee hachi obu. Odogwu gbara afọ ọnụ. Anyị kelere gị. Ịma onye ntị eri ego adị ụtọ. Asian rich. Ama m anya ya. Asian rich igwe m ngwa igwe m sis. Ọsa anyị lụrụ asị. Ọsa anyị lụrụ asị. Na mmụọ ya dị n'ime. Ọ na-awọ ọkụ bịa. Bịa na ụmụnne gị. Ama m na ị na-anọchi anya mama Rich ma Atiku na Asia. Yes. Ama m ma o doro mmanwụ mbekwu. Mmanwụ mbekwu biko na ndọfụ. Time ya adịgo. Mba chere ka achọsị aka na-adị ya mma. Ọ nwere ndị na-adị ya mma. Biko sijabe ya. Ọ ume ka eji ahụ ọkụ. Anaghị akpụrụ mmiri n'ọnụ wee jebe igwu ka ọkụ. Ịkpụrụ ha mmiri n'ọnụ jebe igwu ka ọkụ iru ewere mmiri ahụ n'oshi atụ. Yes. Onye ọcha anyị kelere gị ezigbo mmadụ. Nwanne m gazie elu gị. Onye ọbụla bịara ebe a nwee were ndị ụwa. Ndị nwere opportunity. Ma mmụọ ma mmadụ bịara ebe a. Obi anyị nwere ya adịbe mmụọ tata. Dukwuo ma be mmadụ. Onye nwa enye siri ofe anụ adọ n'ime. Ọ bara otu ata eye echechi ofe. Ọ ihe m na-akọwa. Eye eme ofe nchechi. Dịka anyị na-asị ka mmanwụ mbekwu na-apụ n'ọgbọ. Mmanwụ mbekwu ngwa. Anyị na-asị Izaga. Izaga chelekwa ka mmanwụ mbekwu pụọ. Achọkwa mmadụ ịkụ ibi ya ọgwụ ebe. Biko ike adịghị anyị. Ahụ. Onye na-eme ihe a? Onye na-alafta chi ya? Ibe ahụ ibe na-esere ndị mmadụ aka nri egbu mmadụ na Ghana. Ụdị obodo ahụ a eji gbu mmadụ na Ghana. Mgbe nnụtụ ibe a na-eme mmufu ịkwara nwatakịrị mmadụ kwuo na ahụ adịghị ụdị bọọlụ. Na-esewe papa ọnwụ. Izaga Udezu. Izaga anyị na-anabata gị. Izaga makwa na maka iji n'aka o. Maka ndafu. Ya dapụkwa n'ahụ n'aka. Chere. Mgbaji nzo na-azụ ọga anyị. Ọsọ ndụ. Nzo na-azụ ọga anyị. Ọsọ ndụ adagwu ike. Ọ na-agwụ ike nwanna. Ọsọ ndụ agwụ ike. Ọ na-agwụ ike. Psalm 90. Ewuchi m. Psalm 90 odogwu. Psalm 90. Ihe dị na Psalm 90 wu. Onye nye nwanne ya. Nwanne ya enye. Psalm 90 na-emekwa ihe dị n'akwụkwọ nsọ. Psalm 90 ọ dị mma. Sọnị ekene ya. Akwa na-alata ugo. Daddy. Nna aka nkọrọ mgbe ya ọ dịghị izu ọ bụrụ sọ. Cheluke. Onye ji ọkụ ka osisi ebe ọla igram ya bọsọ. Chọkwa m nọsọ. Asị na ya ihe o buchiri nke egwu igwe ịtọ ya lachafụrụ ọsọ ebe a ngwa obuse. Egwu igwe asị gị metụrụ ebe a gị lachafụrụ ọsọ ebe a. Ada amapụ m obi. Onye ọ na-agosiri na onye ọwụ nna na-eme igwe ọjọọ ọhụrụ na-ekwu. Mana egwu igwe ma chi okwe ebe a ma okwe. Ngwa kwụsị onwe ibe ọfọga egwu igwe kwụsị onwe ibe questionable character. Kwụsị onwe ibe dọ na ya. Ọ ga-enyo enyo. Ọ kwara ngụ. Izaga biko. Kwụsị na-anaghị azụ. Ụkwụ butere ya ogologo. Ibe niile echere ogologo ọwụsọ ụkwụ. Ibe niile ya ogologo. Izaga si n'otu a ka ihe ọ nwere idea. Ọ yi ikwu. Ị na-eheka.
Izaga kọrọ n'ọgbọ. Biko mẹ́jọ ni Izaga mma jani ama. Biko sina je. Akọ abata. Akọ. Afọ na ịma ego go tene ego go kwafuru. O tege ego go kwafuru. Akọ abata ịma befa. Ịma na. On dem we dey afford the fees. Akọ abata the kwe. Ibi ya imekọrọta ibe side ebe a ya ọhụrụ aka ihe mgbawa na ete bụ ndị onye na-edo ọkwa kwesị ishika tụtụrụ ọgbasa tụtụrụ kwesị onwe mere n'osisi onwe ibedo na ya ama m ihe o mere n'osisi akụ nke m nwaanyị dị mma akụ ma ọ ma ịmụ akụ bebi gịnị ma iya agwa nwa bega ka ọ mụrụ na esi ebe a chance ebe ahụ bịa Izaga agbachabeghị kedu mma ọ kwụrụ agba ife ama m ọ Izaga ka ya agba ya mba nke a bụ Zaganda Wakanda Zaganda ọ ga-abụ emecha ka abụọ ga-afọ ahụ Zaganda emegide ihe ga-afọ ọzọ ị gaghị ala ike na nwe ilo mma mara na ife adịgoro ya mma n'elu ụwa mmiri enweghị ọgara agwụ nnukwu mmadụ onye ọnwụ na wefụtanwụrụ ego ya na-enye mmiri enwe ilo mara na ife adịgoro ya mma hoha maka na abịa na eze nwaanyị sọbalị ụmụ ya afọ nwere ọnụ eze nwaanyị sọbalị niile enwere ife nji mara ụnụ mgbe oke nwa ewuchi m gara nwa n'ụmụ azịrị na nwoke nwekata ego o wee kwu ma mmadụ enyi ya amaghịzi nke eji ayaba ezigbo mmadụ nwoke ọcha Esharich na-eri ego nwanne m onye ọrụ na-aja ego ebe a na-achị ọchị ya kpachara ebe narị ya na-agwa ụlọ onye ọ napụtara ebe a ije ego ị na-etinye some smiles n'iru gị after square here ndị nwe onye anyị buru iwe wee bịaba ahụ so ị na-aja ego rịacha ego na-apụ chi ọchị ọrụ maka ime enye m ego onye jacha ego ọhụọ ihu kpoo na ụdị na microphone nji ebe a na my own ka onye ma na mma emecha nye onye nwe ya with some money ka ọ dị mkparị bụ ibe a ọ daga agụ agwa biko ka ị na-ayọ na-aba mba dị ụlọ ya oke mba dị mba na ikpuo na mgbe ma na-emazi ife na-alụ ngwa butu ahụ nkọwa ka m na-akọwarị ọnwa ma ife m na-ekwu ị na-awa otu ọnwa ma ọ na-aja ego sọnsọ ezi ewu ihe ị ga na-afụ ego a na-afụ sasasasasasasasa na bọndụ nwoke na-eri ego chịrị onwe ya ọchị onye rie 10,000 ọgba ọtụtụ ya ihu ọgbasazi Esharich anya na-emezi odom Esharich si ka setụrụ m finally ọ si ka setụrụ ọ tego kwere m ọ si ka setụrụ finally ọ setụrụ tago ọtaka gị ọpụ ọnụ gị eche m mara m amara ife ụmụazị were mmụọ ụtụtụ kwiko nye na nchansị n'ụzọ eche m mara m amara ife ndị na mmụọ ụtụtụ juru Esharich ga-azụ once and for all Esharich ego ife dawa ego agba mgbe wọchizi enu brother ego hey onwe ya ngori luka Esharich na-eri ego ihu ọ tego dewelu ya ego ọ na-adọwere na kula ọmụ mmadụ kwụ ịgbata ego ụmụazị ya ihu rie ya erie wee ebe ibe feba m n'ihu ibe ya feba m n'ihu Esharich odogwu were ego bebe ibe na olulu yi Esharich oke nwa obodo nne ya Esharich ọ na-adịghị mụ na-ekele gị eketekwa ahụ mkpụrụ obi aṅụrị ka eji eri ụwa sọdị mma na anya gbara akwụkwọ anyị na-ekere biko ọka mgbanwe ọzọ anyị ga-anabata ọhụrụ ọnwa ozi ka anyị na-emekwa ya dịka anyị si eme ya biko anyị na-akpọ Ajibusu Ajibusu bụ ya na ha na-ekwe nsogbu agbọ ha wuchi Ajibusu masquerade ọdawa ha ji ọdawa biko Esharich
bịa ka ịfụ nwanne gị nke gị na ya dị n'agbata. Biko, kedu ndị masquerade a? Afọ wana Eserichi bịa kene bịa bụ mmanya. Oke nọ n'ụmụaka n'otu mbụ. Maka na nwere ibe ji bụrụ dike. Abụrụ dike a na-akpọ egwu n'anya. Onye mmemme na-eke ọjị n'oke. Eserichi bịa kene. Enyemabụ na mụ nwetara gasị na mụ nwere ibe. Onye nwere gị nwere mmadụ ediketete. Onye bịa kene. Eserichi dike. Enyemabụ onye na-echere bụ oge. Onye ka ndị akọrọ na onye abịa ma ọ mụchiri esi. Onye mmemme na-eke ọjị n'oke. Kedu ihe ka ọ ga-esi n'ọrụ mmadụ mmadụ okere omume. Kedu mmụọ a na-anabata mana eziokwu Ajibusi nọ n'ọgbọ biko Ajibusi ndị Ajibusi nọ n'ọgbọ biko ha melụ ka anyị na-atụrụ ọzọ maka na Ajibusi nọ n'ọgbọ ndị ogene ka ya akụkọ mba nwa oge na ime ịtakịta ime ha ịgwa. Okay, anyị na-akpọlite mmọnwụ ọzọ. Sata masquerade. Silo. Ọ bụrụ ife ụmụazị ka anyị bịara ime biko nụ. Onye ekwu chọrọ ya ewe n'iwe. Onye ekwu chọrọ nke dị ya mma ya nwere aṅụrị. Mana biko ọ na-amazi ka anyị nwee ike nabata mmọnwụ ọzọ. Akụbigi. Ọ na-abịa ka ọfụ mmiri. Biko apụtanụ n'ebe ego. Onye batara ego na-eme ihe masịrị ya. Akụbigi. Onye batara ego na-eme ihe masịrị ya. Otu a ka ọ dị. Akụbigi. Akụ ịkarịgo egwu. Nwanne m. Onye batara ego na-eme ihe masịrị ya. Akụbigi na-eri ego na mgbomgbo. Eburu ife kwuru ka a Akụbigi na-eri ego na mgbomgbo. Akụbigi dike. Akụbigi na-eri ego na mgbomgbo. Akụ na-ekarịgo egwu. Akụbigi na-eri ego na mgbomgbo. Akụ dị ka a chọrọ. Akụbigi na-eri ego na mgbomgbo. Akụbigi na-eri ego. Ji nwayọọ mere m ife ka isi emere ndị ọzọ. Awụrụ ya awụ. Ịkarịgo egwu. Ọ dịka agụ ka ị na-eri ego. Ịkarịgo egwu. Ibe ụmụ ahụ na ndị mmadụ niile na-ebe a. Isi oge na-ego moto. Onye nwere moto n'ime ụlọ ya enwe. Kedu mgbe ọ na-akpọ Sata? Enwe ọmụma na-akpọ Sata masquerade. Kedu ebe ha nọ? Ọ bịara exam, ọ dakwara ada. Osinigwe adịghị n'ala ma Osinigwe eje ọgụ. Osinigwe eje ọgụ nnukwu nwanyị. Ọ dịgo ka ọ ya adị. Osinigwe ọtụwafụjewara onwe ya ọgụ. Ọ na mmadụ iyi ozugbo. Onye na-ekwetere ya. Osinigwe eje ọgụ. Ya ka anyị ji na-eme ka onye ọbụla n'ebe a mara na ihe niile na-aga n'anya ya. Emeita ha. Sata masquerade move. Sata masquerade. Onye amadisi ndị ike dọrọ ama. Sata masquerade. Nna m. Daddy. Thank you. Daddy. Thank you, wonderful. Thank you so much. Brother. Sata masquerade. Ego. Sata. Sata nwoke na-anụ sata nwaanyị. Yes. Ọ ya nụ. Ọ chọrọ iji di na nwunye Sata. Ọ chọrọ iji echiri ji ọgụ. Sata nọ n'ọgbọ. Biko hazie elu ka ụzọ na-abata. Ọ ndị Adnma. Mmọnwụ Sata. Adnma dị. Sasa. Mmọnwụ Sasa. Adnma. Daddy John
Yes. Mmiri wile setụrụ go unu. Ngwa doni ihu ebe unu doro azụ. Hey, Baba. Doni ihu ebe unu doro azụ. Ozugbo. Nwanne ya ji na chi egwu mmiri enwelo. Biko oke nwa ọkara akwụ. Dibịa obodo oyibo. Dibịa digital. Biko ndị na-akụ ebe asị je ha nọ na lista. Adensho. Ndị na-abịa ebe ha nọ na lista. Asị na ọrụ ndị Adnma. Ha bịara ime hustling. Hustle ka ha bịa. Eze nwanyị sọbalị. Mmiri enwelo. Anyị nabatala ndị nke. Faba ha bịa. Ọka. Mba, unu bata, don't worry. Chelenu, mba, Adnma chelu. Oge ngwa Adnma chelu. Ngwa. Betala. Odo agbu enyi. Alele. Odo agbu enyi. Odo ekariga egwu. Ọ tene. Hey! Akwa kwuru ihe ekwu. Ekwuru ya. Kwụkwanụ n'ụzọ. Ekwuru ya. Odogwu. Mmọnwụ na-agị. N'ebe a. Onwe Igbo ji nata ma ọ bụ ndị India. Onye ọgwụ. O ji ọgwụ ndị India. Mgbe ihe ọgwụ ndị India. Yes. Ọgwụ ka ị chọrọ. Ọgwụ ka a ga-enye gị. Nye ya ọgwụ. Mgbe ihe ọgwụ. Nye ndị India. Ụda agbabakwa ọsọ ibe ngote. Akwụsị m ihe mgbata n'ahịa. Ibe obibi. Enwere ihe ji nata ọgwụ. Ọgwụ ibi ka mere gị. Ibi. Size 180. Ịma dị man na-enwe ibi. And he told me. That's ọgwụ ibi. Size 180. Thank you. Anyị kelele gị. Ụda ịgbanigo. DJ biko ewe n'iwe. Ije ịla mba ji akụ na ịkwụ ụdọ ka nke ka mma. Don't worry. Chi ya akụ egwu ọ na-ewe n'iwe. Mmanwụ na-eti isi naanị. Ngwa ndị abụọ mmụọ ada anụ ife. Ngwa ndị abụọ mmụọ ada anụ ife. Fada anụ ife. Ọ ka ịfụ ọga. Ngwa chichi azụ ọrụ. Mmụọ sasa nazie, mmụọ sasa bye. Mmụọ sasa na bazinye. 36. Ahụhụ ụzọ. Ị na-ekele ya. Ọ ekele m. Ọ na-eme ya 6. Ọ kwesịrị ikele mụ. Ọ bịa chọrọ Ikwe ya ebere ya. Ọnwa agụdai. Ọnwa na-asa n'ebe a. Ọnwa gị na-eze nwanyị. Enwere ife ngwara ụlọ. Na-enye ya. Biko, kedu afọ mmụọ a? Ọnwa. Bye no. Bye no. Hey! Ọnwa ikwuru na ihe mere nye ya ka m jiri chọrọ gị ma gbara ọsọ bịara maka na mbọsị mbara be gị na bọdụ ele ma ka ijiri gọzie elu n'ezire ka i siri gwagwagwa m na ịgba arịa m wee gwe were gbọ ndụrụ jụ na nwunye gị ụnụ ji ego emerụ m ibe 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 ọnwa dị ire erisi ego ike ọnwa igbe eri ego ọnwa onye kpasụrụ gị iwe ebe enwere onye ka mee ibe ọnwa kpasụrụ gị iwe ọnwa kwanụ m ka mee ọnwa ka mee ọnwa kwanụ m onye kpasụrụ gị iwe ọnwa kwanụ m onye mere iwe ji ewe ọnwa onye mere iwe ji ewe ụlọ eze nwanyị eze